Gọọmenti Anambra steeti akparago mmadụ ruru 30 aka na oko dị na kansụl Orumba nọ nakwazi ukpo dị na kansụl Dunukọfịa maka ije na-eje na-ekporo aja ebe na-enyere ntụziaka ka ekporo aja ka wetara akụkọ a n'uju ya. Operation Clean and Healthy Anambra Ọcha Brigade bụ Comrade Celestine Anere bụ onye du ndị jere njem ahụ kwuru na gọọmenti steeti a na-agba mbọ ịhụ na emechiri ebe ọbụla a na-ekpo aja na kwesịrị na steeti a ma bụrụ mbọ gọọmenti na-agba iji hụ na egbochiri mbuze ma chekwaa ọnọdụ gburugburu Anambra steeti. Ọ gara n'irukwe na gọọmenti steeti a agaghị ekwe ka ndị isi obodo na ndị eji okwu agba izu gasị n'obodo bụrụ ndị na-ekweta ga na-ekpo aja n'ụzọ ezighi ezi n'obodo ha na-enweghị nnabata nke gọọmenti steeti a n'afọ akpọrọ n'asụsụ bekee Environmental Impact Assessment. Ọ nọkwa na ndị ahụ anwụchiri na ekpo aja ahụ iwu na-akwadoghị bụ ndị a ga-edebazi aha ha otu o si kwesị ma kpụpụ ha ụlọ ikpe. Mmadụ abụọ ndị enwudere a na-enyo enyo na ha si ekpo aja ahụ iwu ọkwadoghị bụ Chinonso bụ onye si n'Imo nakwa Chizoba Okonkwo bụ onye si ozi Owerri kwetere na ha na-etinye aka na ya bụ mpụ ma kwuzie na ha amaghị na gọọmenti steeti a etinyego iwu ịmachi ịkpọ aja n'ebe iwu na-akwadoghị na Anambra steeti. Maazị Emeka Kinsala ọnwa so na Gospel Ezeorisa nọziri gọọ agụgọ na ha esoghị ekponye bụ aja kama na ha nụrụ mgbe a na-anwụchi ndị ahụ ebe ahụ ma gbapụtazịa ka a mara ihe na-eme aka wee kpakwere ha.